Praise the Lord. Opindo, opindo, praise the Lord. Oh, opindo. Kekunne, I don't know. are you within this neighborhood, Imo State? No, I just came in. Yes. I Oh, came, really? I came into Owerri. To Owerri? Yeah. Hey, ya, Owerri wee ebe ọma. Owerri wee ebe aja. Ị gara ebe gara ebe if you no come home, no place like home. Yes. Everybody wey travel, go Kafanchan, go Malakai, go Wisdomakai, go Ntanimo, you must come back home to embrace the sweetness of home. Owerri wee ebe aja. Yes. Ma ha chọrọ ya ma ha achọghị ya o. Oh, yeah. Ebe ka anyị ga na-akụ ngwọrị. Biko nna m, enwere nga m na-achọ. Enwere hotel a na-emepe ọhụrụ. Obiro Hosibo Horis. Chere chere. Ejiri m enyo anya m, if I no get my glass, I dey read and to dey hard to me. Sorry, no problem. Ohorizo o hori. Nna m detarala chere mkpọrọ m. Me chete. Anya anya m nsogbu, I get eye issue. Sorry. Eh. Ah, Horizon Hotel and Suites. Ọ bụ ya Horizon Horizon Hotel and Suite. Suites, yes. Oh, ọ bụ ya. On a plot 660 kilometer 1 road safety. Yes. Road safety road. No, in Toronto Road. Toronto. Opposite Redeem Junction. Redeem Junction. N'Owerri. N'Owerri. Owerri. Ewere ewe ka ọnwụ nwa m do. Ọ weta m n'aka aka m ka ọ kọ ọkọ. I am so happy you know the place. I know, I'm just coming from there. I went to book a room with my babe. Chekwa hotel a ga-emepe ya na 14th of August. August 2024. Yes. Ata esi ahụ kpọrọkpọtọ ga-agba. Onye ukwu na onye nta bịa kọpịrị room. Gị hụ room ha sị room ha sara mbara. Room sara mbara na-arị m mma n'obi m o. Ha bịawawo. Baby come to me, come to me, come to me, baby, yo, wo, wo, wo. Baby come to me, come to me, come to me, baby, yo, wo, wo, wo. Horizon, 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 Horizon. I want to come to you. Horizon, give me address. Give me a room. Oh, yo. Horizon, Horizon. I want to come to you. Ngwano, give me a room. Oh, ebe anyị gaja. Asụ 14 to ụzọ agada aga. Ntụ m echi n'oge ugbu a gaga bukuru room. Echi ha asị ihe niile nọ nke ahụ ise home away from home. Asụ everything in luxury. Their room luxury. Yes. Their bar luxury. Yes. Swimming pool ha luxury. Yes. Toilet ha luxury. Yes. Ma executive bar nga na-aracha aka ọ ga-abụ ịgara otu ebe ga n'ime ụlọ. Ị na-arọ nrọ gị na-arọ heavenly royal. Ọ bụrụ enwere hotel ị ga-aba gị na ajọ mmụọ ga-alọgide otu echi nwụọ. Mana ọ bụrụ ka Horizon Horizon. Horizon. O nwere ndị na-akpọ ya Horizon. Oh, Holy Bones, come, Jerry Bones, ihe ọbụla ọwụ ho ho ho. Ọ bụ ihe pụtara na nkata gbabedu home. Gị were home nkata gbụrọ tizie ya Horizon. Ya wụrụ otu ihe a. So on the 14th, onye anyị na-ahụdụ nga ahụ. Everywhere you know, from abroad, you know, USA, you know, Jamaica. Contact them, book them. A na-asị etiga ha na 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 in Google. Ihe na-akpọ ya? Google. Google, ị Google ha na ha, ị nweta address ha Yes, from ma there. Instagram. Ma Instagram, Yeah. ma Facebook. Instagram. Ọ bụ otu ihe ka agala akụziri m. Mmadụ wụ onye nkụzi mana ịpasị English. Gị tinye ha anaghị na Google, ibukuo online. Ibukuo online, they reserve ọla gị gị na family gị. It is called a home away from home. Yes. Isi shinga ahụ ga mebe gị. Yes, I went to book a room. One of my babes. Buru that day, m buru ya. Buru ya makpo. Buru onye? Buru my babe. Iwe onye apams. Ị na-arụ na mortuary. How? Esi m ha isi esi ahụ gị buru baby gị. Ele ebe baby baby gị ọ nwụrụ ị ga-ebu aga. Lee nwa m na. Ele nwa gị. Lee ya. Wetara anyị isi ala lee ya ebe a. Ọ ada gị nwaanyị. Ee, nwunye gị kwere osoda agaje. Which kind of Nwa m nwaanyị na. Nwa gị nwaanyị na-ele nwunye gị na onye ị mụrụ nwa n'elu nwa ochi n'elu daa. My babe, ọ wụrụ my Ele babe. ka nwunye babe babe ọhụ nwatakịrị a mụrụ amụ ele nne ya. Mọda ya nkọ. Oga, I'm Oya nwanyị, fiancé ya. We are getting married very soon. Yes. Ewo. Oya nwanyị, oyoyo, ihe nkiri ya, akwa nwa. Turn, turn, turn. Let's have Turn a- for him, turn for him. Iwufe ose ya kwesị iwufe ya gịnị? Chere nwa m, esi iwu pedophile. So iwu pedophile. Dimkpa ọma aka gị gacha n'ime ahịa gacha n'ime ahịa hụcha ụmụ ọkụkọ gbara dimkpa ọkụkọ ọma ị ga-abụzi otu igbu ọkụkọ abụba abịa ị ga-agaziri nwa si esi ọkụkọ. Excuse me, Oga, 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 Oga. Ele ekele excuse you. Oga, mba, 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 aghọta m. Ele ihe o ji ụmụazị eme iwu pedophile na-edoro ụmụazị. No dey beat me. Onye onye awa adult. Adult. Yes. Oga, okpu red gị a ka m na-asọpụrụ mana ọrụ oge mgbe m ga-ewepụ dị okpu red. Gị ụdị mkparị dị ihe, ilecha ma ị na-akpọ m obere nwa obere. Ele Ele etu i siri wụrụ okenye ma ị wụ obere nwa by look, ị bụ awụrụ okenye by age. Ele ihe gbasara gị yiri ị na-adị ka nwunye Lọt. Wurukwa ogige nnu. Chineke mee ọwa dọrọ gị ihe a n'obi. Don't insult my name. Hey! Ahụsiele m anya. Ele otu i siri gba kịrịkịrị otu gbafee ya ofe. Ọga, ọga, akpasukwala m iwe. Dịka aka gị gị lechakwana anya, enwedị ihe ọzọ mere gị attract ya wụrụ ụmụazị. Ngwanụ, kpọrọ pedophile gị gaba gaa ga rụrụ ala. Ị ga-aga na hotel ụkwụ ga-esi ahụ na hotel ahụ maka Chineke ihe m ga-eme gị gị dala agbakwuru ụdị ihe abịa nga ahụ emechara ya hotel. Olee ihe agadi nwoke dịka gị na-abịa na hotel? Agaghị m ịtụ nne gị. Ị ma na ị kwesịrị ịnụ na yard ihe ụdị mmadụ gụ ndị agadi ekwe nka agadi arụwa ala. Ị ga na-achọ nwatakịrị ga na-apịa apịtọ aka apịtọ aka ya na ndị a. Onye a kpọgoro m na onye etoro ewu ewu ọcha na kpọgo na ahụ ọnụ ya lala ka kakara brush. I'm a fresh Imi ya iwu fresh. I'm a fresh boy. Iwu fresh iniquity ga wụrụ onwe gị. Anyị ejighị ndụ Aga. Kedu ihe ịgba agaje na hotel anụ bụrụ ọhụrụ? Ị ga-aga chụọ ụmụazị bụ ndụ pịnọ pịnọ. Ọ ga-abụ akpụrụ ọbata na hotel, hotel enwe ihe na-akpọ horizontal commodity. Aga m atakwanụ gị ịdị ka nwa chewing gum mustard seed, kpụrụ ya otu ekiri ya n'akpa unu na-agajega nwa alarị nda tata. Egbe na-ebu ụmụazị ibe gị burukwe gị ka m hụgụ nga ahụ esi ahụ gị bịa kọ nonsense. Hotel that was built for people like us, men of timber and caliper, men ọ ga-abụ gị bata na hotel asị, "Leenụ dike na-abịa, leenụ dike." On the 14th of August a e declare ya open, ahịa azụgbazie. Gị nọrọ n'Owere gaa lodge bụ ebe ahụ. You've not lodged in a hotel. That's my home now. Onye ka agbara ọkụ onye n'otu onye ụlọ agbara ọkụ na ịnwụọ.